Then nke a bụ ekwensu ogologo ezi. We call it the devil of the highway. In the past, a man no one must have it in his compound, behind the compound. And each time he wants to travel, okay, go to akwa ọkụkọ Igbo. Ọkụwa dị akwa ọkụkọ Igbo, wulu mmiri ya nye n'enwe, with the empty shell spray to protect him from accident. Yes. That's why the devil of the highway. One has scare away devils on the highway. Then in Kanumabo, as I said, Odakulu Ora. Odakulu Uno. Kevin Kana Makuyabana and Menukueme. Dika Obu no will marketplace or field, they ban perform some ceremonies. The entrance, the main entrance, I gave with Makuyaba. To wage evil forces from penetrating inside the arena and cause destruction. Okay. Nke a bụ agụmme. In the past, our men put it inside their pocket to protect them from poison. Ke bụ ọdụ na ọ bụ na ịnụcha anya anụcha, o nwere ide ebe eji enwe trouble or fracas, the person will just disappear and go. I can have ọdụ na. Then nke a bụ okuku eji echi mbe. Ifuge